Hello, wonderful people. There is a lot of job in NHS now. They have many vacancies. They have 31,000 vacancies in nursing section alone. Talk more of in radiography or phlebotomy or healthcare assistant. They have every job now and they're inviting everybody to apply. They have in lab technologies and radiography. If you are into worker, you are invited, especially nurses. If you are a man, try to study nursing. If you are coming to abroad to study, make sure you study in healthcare line because it's only job they leave for foreigners to do. And immediately you finish studying healthcare, nursing, radiography, phlebotomy, lab technologies, jobs are waiting for you and stays are waiting for you. You don't need to run around looking for stay, for ground, for document. No, you have automatic document. Ụmụnne, ọ bụzikwa ịbịa gụọ akwụkwọ na-eme ọsịsọ. Ịbịa ịgụ akwụkwọ nya bụ ndị niile na-abịazi ịgụ akwụkwọ kịta, nya bụ onwe ndị mma kịta fa enwe dị akwụkwọ fa nọ na UK fa kpọta nwunye fa nya fa jos nnọọ kpọta nwunye fa kpọọ nwunye fa welu skuul si na fa na-abịa fa abịa join ya fa and ịbịakwa ijoin ime ezigbo course especially nursing ime ihe a dị ịgụchakwara anya second year inwetago site inwetago ihe niile. Ọzọkwa dị n'ime bụ na ọ bụrụ na ị yara ụgwọ akwụkwọ dị na nursing ma radiography ma ọ bụ phlebotomy ma ọ bụ lab ọkwa radiography, yes, ihe ọbụla gbasatụ healthcare ọ na-agala ọnụ ma ọ famasi ịchọ ego ọ na-agala ọnụ ma ọ medicine ọ na-agala ajọ ọnụ ọ na-agala ọnụ ego na-ebulu ego. So ọ bụrụ na ị yara akwụkwọ ihe ị ga-eme bụ ịgụ ọnya n'ụlọ sit ebe a ka gụọ ọnya n'ụlọ ịgụcha make sure na inwe at least 3 years experience. Inwe 3 years experience na-egi n'obodo oyibo ma ị ga-ejenwu US, ị ga-ejenwu Australia, ị ga-abịanwu any part of Europe, especially now ndị UK asịzi na ha ga-emefu ọfụma ndị healthcare sector fa especially ndị nurses. Prime Minister si na ọ ga-emefu ọfụma maka ihe na-emekwa fa ji alak na ifro 31,000 nurses fa na alak kịta ihe na-emekeli bụ fa na-abịa akwụrụ ofu ụgwọ ọnwa ọfụma, ụfọdụ a na-resign, ụfọdụ a na-eje America, ụfọdụ a na-eje Australia. So mgbe niile fa na-alak nurses, mgbe niile a na-alak nurses. Ịma na ndị befe anara ekwu alụ ya, so ofe tinyere anya tinye ego ọfụma, mana ndị ọzọ other part of Europe fa tinyere ndị nurses ego ọfụma. Ọ bụkwa na anara akwụ ofu ụgwọ dị mma, a na-akwụkwa fa no to compare US maọbụ other European maọbụ Australia. A na-enye ndị ahụ ego ọfụma ifugo n'ọlụ nọọsụ ifugo ha bịa ndị nọọsụ n'ọlụ ọlụ ụfọdụ chenji ekere agba ọsọ maka afụ dị ya abịa kwụnyitere ụgwọ fa compare nya with US, ụfọdụ efe gaba US gaba ebe. Now prime minister bịazi si na ọ ga-etinye ọnụ n'ụtụtụ a ka ọ bịa na-ekwu. So ihe ị ga-eme bụ jee gụọ ọnya n'ụlọ ka ibeti ego. So ọ bụ anụkwụ m na ndị ụlọ na a na-emesịkwu bribe wee na-agụ ya a na-azụ enye mmadụ enu ha nọ ndị nnafa jizi ego na-emenwuzie dute ịbịa ayara enye gị admission imebe bribe imere bribe fahaju. So ọ bụrụ Ghana ka ị ga-eje gụọ ọnya maọbụ na Benin maọbụ ka ezi ndị agbata obu Naijiria kọntrị a ma ọ Niger ije gụọ n'ebe ahụ ebe ndị Naijiria na-akọrọptụgharị every of their things fa corrupt ọnya ifugie ije ebe ahụ jee gụọ. Prime Minister apụtago n'ụtụtụ a kwuo si na ọ ga-emetezi ndị nọọsịs mma ifugie afụgozi ka Prime Minister si wee bịa kwuo onye n'ụtụtụ a na ọ ga-emetezi fam. Ọ sị na enwe lot of waiting list bụ ịchọ iji ụlọ ọgwụ efe adịrọ ọya ebe niile and onye yalide emeghị ọsịsọ nwụrụ. Ịghọtago ọya na-aya too much. Ụmụ ọya na-aga ọyaba mmadụ na be anya sị na nwanne gị dolu gị nsị. Ọ bụ ọya na-aya mmadụ ọya mba na umeju anara agwa anara afụ anya mana ndị western world na-afụ anya wee gwọba ndị agwọghị ọsịsọ spread a na-azị agwọta. So waiting list dị too much maka
ndị a na-alakzi ndị health care maka ụfọdụ na-aga Australia, America. So ọpụta n'ụtụtụ a prime minista wee sị na ọ ga-emezi ọfụma ka o retain ndị health workers si na mamụ ya lụkwara na NHS and na amụrụ ya na onwe mgbe a sị na mamụ ya ma mụnwu nwa na ọ bụ ndị NHS ya bụ National Health Service NHS mee na mamụ ya mụrụ ya o wee nọkwalịta na for that na ọ ga-emezi ọfụma mezizie ihe niile gatọchara agatọ mebicha emebi ya bụ ọ bụ student visa na-ewuzi kịta ịchọọ ịbịa ọsọsọ were student visa bịa ndewonu biko na ọ bụrụ na unu amakibere folo n'elu nke anyị mark ya na folo kwuo unu uche unu jụọ ajụjụ ọ bụrụ na o nwere ajụjụ ịchọ ịjụ ya na comment section nyekwe na anyị akara